We have looked at the argument back and forth. Because if you look at it, our leader has been intention since 2015 to date, despite isi kakwa mu ko kale isi ka jinu no mu ko kale ji isi ka umu mu ko kale ji isi ka ye chani no ba ko kale ji one lo madi bi ho mi isi ka ya aka one che madi bi ho jo si buji ya ka ji oli sa buji ya oya aje ye jelu na oya na ya na lu na ora ni na ya bi ba won ye ya jo ni yo jo bra ni ne ba ga bu oya yo bra ni na be ma ga me ga ha ya onye ọbụla na-anaghị atụ egwu Chineke na nsọpụrụ aja ana wolo onye ahụ ọ chọrọ isi na aja ejigbo nwoke gbuo nwaanyị aka isi na aja makwa onye ahụ ọbịa maka ụwa ka anyị nọ n'aka onye na-asị na ya nọ ọzọkwa na nsọ ji ka anyị riri ji ahụ nwa ka anyị ikwe na ahụ ọzọ ekwenụ ji biko ụzọ elu ihe ji n'ụdọ aka niile a jikwa onye bụ isi ya bụrụ isi ma ọ dụrụ enwere ube anyị anọ n'etiti anyị anọ n'isi anyị anọ n'ọdụdụ ebe ọ bụla anyị nọ okenye lụgbado anyị biko kenanụ akwa mmadụ ka anyị anụta eme na-eso anyị kewekwa ya bụ oke anyị kewe ka edebe anyị ha anụ ogwugwo oke ọbala dekwe ya anọ wele nte eme nekwe nkewu ano Chicago ma no konka wu ana bo go shane ko shako no do mi no shane ko no konka wu ana ka bo go zo no konka wu ana mpo no konka wu ana gidi no konka wu ndo kenelu ho na okwa ha be kwaso libe ha lie nni amata kwa mmadụ ọgọzi ndị bịa na amaghọ ibudo ọra niile be kwaso libe ha kele oke bụ ndị na-eme nkedo mma ma ọ bụ na agụ na-agụ na-enweghị na-enye nni ma ọ na-eme nkedo mma ebekwa banye bịa lie nni ekwe ya ka a na-agbu unu ikwe na anụ ka akpata akụli ọkụ dụkwanụ ndụ ọnọdụ igbo na-ahụ azụ n'olu onye olochie amagọchala aja na n'olu na chimu meligwe ji mgbe ahụ udo gbolo ụwa m olukwo n'olu chimu lie ji gịnị chie niile gana ha yilie ji na gịwụ chimeli ha na meli họkwa na chimeligo ji Onorigo na-abụ ewe ụmụ ibe mmụkwa na olukwe ka anyị gaba anyị ejebe iji ịfụnanya